Daalụnụ ndị ọma na-ege m ntị. Ụmụ Igbo nke onye chiri nya zere, asị m ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma nakwa anyasị ọma ebe ọbụla esi wee na-enene ihe onyonyo a. Aka m bụkwa Nwaada Ifeọma maọbụ Ifeọmụ Adangaladụ. N'ụbọchị tata ewetara m anyị ihe dị iche iche a na-akpọ ihe ụfọdụ n'asụsụ Igbo, maka echeghị m na mmadụ ncha macha ihe ndị a niile m wepụta. Enwere ụfọdụ anyị amaghị maka ya, nwekwa ụfọdụ na-agbagwojicha anya ịkpọta ọfụma otu esi abịa. Ụfọdụ na-akpọ ha chọọ ịkpụ ya, ha etinyere ya okwu oyibo. Mana ụbọchị tata abịara m ka m mee ụmụ nsogbu a ka o bie nkenke ma bie n'uju. Biko nọnye ma asịkwa m ka m jiri ohere a wee kenee ndị niile na-ene n'ihe a onyonyo anyị na-eme, ma ndị na-esonyere anyị n'ihe onyonyo a, ma ndị na-egosipụta ịhụnanya ha na ụzọ dị iche iche n'ihe onyonyo a na-eme. Asị m ka Chineke gọzie onye ọbụla. Ngwa ka anyị bido. Nke mbụ m nwere n'oche m n'ụbọchị taa bụ ihe ndị oyibo na-akpọ the staple remover. Nke a ndị Igbo na-akpọ ya ngado. Ihe a Igbo na-akpọ ya ngado. Ihe ọbụla na-agado ihe ma eji agapụta ihe na ihe, a na-akpọ ya ngado. Nke eji ejidekwa akwa, nke ndị oyibo kpọrọ peg, a na-akpọkwa ya ngado, ma ịkpọ ya njikọ ihe ma ịkpọ ya ngado. Enwere m nke a, ndị oyibo kpọrọ ihe a knife, ma ndị Igbo kpọrọ ya mma. Mma bụ mma, ụdị ọbụla o si na wee dị mma. Ọ bụrụ nke nnekwu machete, ndị Igbo kpọrọ ya mma oge ma ọ bụ oge mma. Ọ bụrụ obere mma dị ụta, ndị Igbo kpọrọ ya mma. Ọ n'oyibo, n'okwu oyibo ka enwegasịrị ihe dị iche iche a na-akpọ ha, mana mma ọbụla bụ mma obere mma, ndị Igbo kpọrọ ya mma ma ọ bụ kpọọ ya mma ekwu. Ọ bụrụ nke eji awa ọjị, kpọọ ya mma ọjị. Ọ bụrụ nke eji esi nri na ekwu bụ kitchen, the one you use in the kitchen to cut pork leaf, all those kind of thing, okra, ịkpọọ ya mma ekwu. Mana akpọkọcha ha ncha ọnụ, mma bụ mma. Ihe ọzọ m nwere ebe a bụ nail. Na-eya ebe a ka ifi ọfụma. Igbo kpọrọ ya ntu ikpu. Ntu, ndị Igbo kpọrọ ya ntu. Biko mụta ya n'ụbọchị taa. Enwekwara m comb. Ndị Igbo kpọrọ ụdị comb a nhawa isi ma kpọọ ya mvọ eji abọ isi. Ụfọdụ asị m na Igbo na-asụ n'onu mana akwa ọkwara ọ bụrụ otu. Ụfọdụ na-akpọ ya mbọ, ụfọdụ na-akpọ ya mvọ, mana ihe Igbo izugbo ya bụ mvọ eji avọ isi. Ma nke ọbụla mpịla ọnụ la otu a na-akpọ ya nhawa isi. Gịnị ka e nwere ebe a? Lip gloss. Ndị Igbo kpọrọ ya uli ọnụ, lip gloss, uli ọnụ. Ihe ọbụla a na-ete n'ọnụ eji achọ mma, Igbo kpọrọ ya uli ọnụ. Asị m gịnị? Uli ọnụ. Nke a bụkwa key. Igbo kpọrọ key igodo. A na-akpọ ya igodo. Igbo izugbo kpọrọ ya igodo. O nwere ndị na-akpọ ya ihe eji agbape ụzọ maọbụ mgbape ụzọ, mana afịa eji mara ya n'ala Igbo niile bụ gịnị? Igodo. Enwekwara m ọzọ dị ka ibie, nke akpọrọ nidu. Ihe a bụ nidu. Ndị Igbo kpọrọ nidu aga eji adụ akwa. Biko dụọrọ m akwa, jiri aga dụọrọ m akwa. Igbo kpọrọ ya aga. Nke a bụ owu eji adụ akwa. Owu. Enwekwara owu eji eke isi. Owu bụ owu.
ihe ọbụla ị chọziri iji wee mee ịkpọnye afịa site n'ihe ị chọrọ iji wee mee, mana ha ncha niile ka a na-akpọ owu. Ejikwa m ihe a razor blade, ndị Igbo kpọrọ razor agụba. Asị m gịnị? Razor blade bụ agụba n'asụsụ Igbo. Agụba eji agụ isi, ụfọdụ na-akpọkwa ihe eji agụ isi, mana ihe a na-akpụ ya na Igbo izugbe eji akụzi ihe bụ gịnị? Agụba. Enwekwara m nke a scissors, Igbo kpọrọ scissors mkpị. Wetara m mkpị ka ịkpịa m isi, mkpị ma ka egwuo m isi, mkpị. Ndị be anyị, kịta ebe a ka m ga-eweta n'isi njedebe. Amara m na o nwere ihe ịmụta n'obere ihe a nkụzi. Biko gbaa mbọ nyere anyị aka kwusa ozi a ma gosikwa ịhụnanya gị n'ihe ịmụtara n'ihe m na-akụzi. Nkwa m na-ekwe bụ na aga m na-ewetara anyị ihe ọbụla, ihe dị iche iche. Ọ bụrụ na e nwere ihe ị nwere ike itinye n'ihe a ma ajụjụ ị nwere ike ịjụ, kawa ahụ gaa n'akara mkparịta ụka, kọwaa ebumnobi gị, jụkwa m ajụjụ. Aga m aza gị, mekwa gị ka o doo gị anya. Ka o si na wee du, aga m agbado anya